ebe ọbụla unu nọ, chetanụ na ụbọchị ahụ mama gị kpọrọ gị gaa na chọọchị nke a na-akpọ dedikeshọn, na o nwere ukwe, o nwere abụ abụrụ maka gị n'ụbọchị ahụ, nke ekwu wee sị, lee ya ka ọ na-abata n'ụlọ nsọ Chukwu, o Chukwu gọzie ya, gọziekwa nwa ya. Ama m na abụ olile ọhụrụ ebukọrọla n'ụfọdụ echiche ụfọdụ mmadụ. Abụ ndị aha eji wee zụọ anyị, nke na-ekwusi ị ga na-ekwe ị na-anụ ozi ọma Chineke n'ime gị. Ihe ọ bụ abụrụ ụbọchị ahụ mama gị na-ekubata gị n'ụlọ nsọ. Ya mere ihe ọbụla ị na-eme, cheta abụ a ma kpọkuo Chineke gị, echefula ya, na-efe ya ofufe n'ihe ọbụla ị na-eme. Ka abụọ ya ọzọ, lee ya ka ọ na-abata n'ụlọ nsọ Chukwu, o Chukwu gọzie ya, gọziekwa nwa ya. Ngọzi Chukwu ahụ nọ n'isi gị, ọ ga-adịgide ruo mgbe ebighị ebi, n'aha Chineke bụ onye kere anyị, n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen.